Igbo ndị ọma njem ọnụ asị m nke onye chi ya zelu. O nwere ihe nchọ ikwu. Ife ya nwoke a mee, ọ bụrụ na di gị na-eme ya, ọ bala ụlọ ịgwaba m jee vileji unu ọ ụmụnne ya kpọọ ndị vileji gwafa na ntị gwafa na-ekwu ihe di gị na-eme na ihe anụnwa bụ alụ. Anọkọtara m sị ma unu echetazikwa na enwere alụ n'ala Igbo. Ụmụnna fa gwafa na ihe adịghị na-eme bụ alụ. N'aka gị, ụkwụ gị, isi gị, anya gị adịrị ọkụ ya na ọkwa ije dị ka ịbịa na befa o meta ebulu. Ama m ihe nji ekwu ya maka ọ na-afịa arụ nwoke agbabili nwụọ ịtaba ofe ihe na amarọ. Ụfọdụ ndị Igbo na-alụ alụ ụmụanyị. Mmeghelu wasapụ m mmeghelu my wasapụ efu na ọbụla so nwoke a bụ ihe na-eme ihe a. O nwere nke m egosi nkịta ibe akwa maka ihe mee efu ọ dị ka ọ dị ife afụ menụ. Ndị abụli ya nkịta gosi n'iru akwụkwọ. Ndị ofe mmanụ a na-afụta ndị Igbo n'one akafa si eme, a na-afụta da particular village n'one aka ndị a si eme. Ọ bụrụ ihe ofu onye mete ọ na-adị mma ọ bịa bụrụ ife ifele ka ị bịa bute bụrụ ewu agbago ịbịa bụrụ ife ifele bịa butelu family bịa butelu village bịa butelu relation. Ihe anwa bụ alụ. Ọ bụ na di gị na-eme ya unu eje ụlọ ọgwụ nenegodi ya ma arụ adị ya ịkpọjeli ya ụmụnna fa ọ bụla so nwoke a bụ ihe na-eme na ihe a. O nwego ndị mee ihe ka nke nwoke a mee na vileji jee kpụọ alụ. Nwunye yi ama m na gị bụ nwaanyị o nwere ka ịghara isi m na ịmarọ na ihe dị one a na-eme nwa gị. Gwanarị onwe gị o mete bulu. And secondly, ekwesịrị ka akpọpụ this girl ka a chọrọ ebe a ya akpọji ya maka memory nwa a corrupt go at this young age. Lapụ na the girl na-amụ amụ ọ mara ihe eme ya. Ama m ihe nji ekwu those days maka na nwa nkịta ya emesịa too bụla agbọghọ jee ebe di o mentality akana na mmadụ ya ejibi. Enwego ndị emelu ụdị ife emelu nwa nọ na be difa jos na-agbasa difa nwoke wiked maka kapasifu nwoke. Ọ bụrụ na ịma onye na-eme ụdị ihe anụnwa si akọ na-adị elu gị aka ọlụ ụdị ihe adị ọdị mma ị na-akọlụ si onye ahụ ekọlụ ihe agbada ị na-anụ ihe m na-ekwu. Ihe ọjọọ bụ ihe ọjọọ na ọbụla isi petie ya den ime ihe ọjọọ ịkwụlụ n'afọ arụ. Nwere ka adịmama ebe ndị mmadụ si egote moral na-asị eli ka Wumi na-asị ị na-ekwu a na ọma nkwe ka ikwu okwu. O nwere ndị mekaligo ihe nwoke a mekwa ama m ihe m na-agwa unu si mmadụ akpazikwana m iwe ịkpasuo m iwe mfuo ya enwekwa m mfuo ya fobia afrọdị ngị ma mpaghị mfuo ma foto mpaghị ma mmaghị ife dị bụ ofu ma ebe ofu ka a na-anwụ. Alaikọrọ m ịkpụtọ mmadụ alaikọrọ m ị na-agba mmadụ maka na enwere m obi mana mmadụ emezina ihe ọ ya abụ mmadụ fụọ setụfie kwa mụ ama mfunwu ụdị ife akpachie ya ọ ka mma na m amarọ ọ ka mma na ịgwarọ m akwụkwọ na ịma enyi gị nwoke mere ụdị ife afọ jekwa gwa ụmụnne ya na-ekwu ihe o mee ịgọnarị onwe ka ị na-amala ọyala ịma gị maka na gị na nwoke a na-emekọ biznes ọ ga na-adọchi gị aka azụ. Gị na onye na-ama ụdị alụ a na-emekọ ife o nweghị ihe eme na-aga aga. Ana m fe ekwu ụfọdụ a na-aghọtafe m mana mgbe ọ ya emekata ọcha gị baa n'anya maka na ọ bụ na nebo ị na-eme ya ịgba nebo gị nkịtị one day ọ ya eme ya nwa ya nke onye chikwa ya zere afa urori ya na-eme ọnwụkwana ife dị mma nsabịa ka mmalị ife idọbelụ m onwe ife ide ụgbọ na-aga na ụgbọ na-agwa ọgbọrọ asị na unu nakwa na